ụmụnne m ọkwa n'elu second Niger Bridge ka nọ ife anyị n'ụfọdụ nekwana ya second Niger Bridge anyị alụbakwa n'ọlụ ọkwa n'elu ihe ka na-eme enjoy. Ndewo oge onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Emepeela akwa mmiri Niger nke abụọ. Nke a mere ụnyaahụ bụ mkpụrụ ụbọchị nke 15 n'ime ọnwa Disemba n'afọ 2022 bụ afọ 2022. Gọọmenti etiti Nigeria mere ka ọhaneze mara na agbanyeghị na ọrụ a na-arụ abụbeghị na ya bụ akwa mmiri, mana ha hụtara ya dịka ihe dị ezigbo mkpa imepe ya iji wee nyere ndị njem aka dịka a na-eje ma na-ala ụlọ n'ọnwa Disemba ije mee emume na erimeri ekeresimesi. Ọtụtụ ndị ọkpọ ụgbọala bụ ndị gbarala na ya bụ akwa mmiri arụrụ ọhụrụ gosipụtara etu obi si ju ha na aṅụrị ma na-ekele gọọmenti etiti n'ihi ya bụ ihe nke ha si na o teela aka ha tụrụ anya ya. A sịla na Solex si kama lere onyonyo ya. Ụmụnne m ọkwa n'elu second Niger Bridge ka nọ ife anyị n'ụfọdụ nekwana ya second Niger Bridge anyị alụbakwa n'ọlụ ọkwa n'elu ihe ka na-eme enjoy. Taa ka emepelie for one way traffic today. Onye mana elu ndị Igbo. Yeah, as you can see, remaining some little touches at the trekking site where people will be walking. Yeah, as you can see, the second Niger Bridge, I'm on top. I saw it with my eyes. Yeah, this is as you can see, the old one. That is the first one, the old one, as you can see. Yeah, as you can see, this is one of the shortcuts. If you are coming from Atani, as you can see, I'm going down. This is one of the road from Atani. That is a trekker. If you are trekking from Atani to meet the bridge, this is where you follow. This is the step. As you can see, this is the step. This is the step. If I'm going down to Atani by leg. Yes. Thank you, Mr. President. Thank you, Nigerians. Thank you. Nah. Omu ibe ọkwa 5 minutes drive to Obosi, ọkwa Obosi ka nọ no nekwa na anya elukwa na Obosi otu ọkpa ha ihe nwa na awụrụkwa ife just amagwom no lu 5 minutes, so 5 minutes from Niger Bridge just to just 5 minutes from Asabazin to Imeta onwe na Obosi. Abịasị na Nigeria aya dị mma. Nda machiva ya de mela iko obodo na at least I want poor cities na when I say again ego the country. Hi. Chineke kene o. Yeah, for me it's a thing of joy, you know. Today it's a reality, though it's not 100% complete, but so far what we're seeing is impressive, and we commend the present administration, and we hope they complete it before, as based on the time frame they have given. Akwela ya biho onyonyo ya mere nwanne nwoke nwanne nwaanyị gị onye so ebere ya sonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka oji mara na nke oji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na aka nọkwa 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikiere m ma tọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ oze mụ ọzọ, ekenekwa m unu. Nwena asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ na-atụsara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo ka ọtụtụ ụmụnna ya bụ ndị na-akwado ime njem na ọnwa Disemba ka ha mara na ụzọ adịla mfe. Daalụkwanụ ndị nke m, udo dịrị unu.